Onye na-anọchite anya ọgbọnta vootu Anaọcha 2 constituency n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a, Honorable Ejike Okechukwu, alụọ na ụlọ nke nwere ọnụ atọ ma kwanyechie ya ngwongwo dịgasị iche iche, bụ nke o nyere nwaanyị ajadu bụ Oliakụ Mata Nwejiaka nakwa ụmụ ya anọ na Mgbuwa Village, Akwaeze, kansụl ime obodo Anaọcha. Ya bụ ụlọ ọlụlụ oyibo kpọrọ bungalow ka o nyefee n'aka nwaanyị a n'oge eguzobere ọtụtụ ihe mmemme n'ọlụ oji. Onye ọrụ anyị na-eweta n'ihe na-eme n'ụlọ ọgbakọ omebe iwu steeti a, Chukwuemeka Mmọdịlim, nọ ebe a ma wetara anyị ozi a. Ebubata ebu a n'ịfụnanya Chineke na amala Chineke, wee na-asị n'afọ Nna na Nwa na Mmụọ Nsọ. N'okwu ya, Maazị Okechukwu mere ka amata na ya rụrụ ya bụ nwaanyị ajadu na ụmụ ya ụlọ ka ọ bụrụ ụzọ ọ ga-esi jee eluigwe ma ọ bụrụ na o bichaa ndụ ya n'ụwa, ma mekwa ka a mara na ọ bụghị maka ka o wee nweta ihe ọ na-achọ na ndọrọndọrọ ọchịchị nke a ga-eme n'afọ a. Ya bụ onye omeiwu gara n'ihu were kwuo na o wutere ya mgbe ọ bịara hụta ọnọdụ ụlọ ya bụ nwaanyị ajadu na ụmụ ya bi na ya, mgbe ụkọchukwu na-arụrụ Chineke ọrụ na Akwaeze gwara ya maka ha. Maazị Okechukwu kwupụtara njikere ọ dị ịga n'ihu na-arụrụ ndị ụwa na-atụ n'ọnụ ụlọ iji benata ma ahụ ha ma mee ka ha na-enwe obi aṅụrị dịka ndị ihe dịgoro mma n'ụwa. N'okwu nke ya, aka na-achị steeti a bụ Ọkammụta Chukwuma Soludo, onye kọmishọna na-ahụ maka ahụike nọchitere anya ya bụ Dọkịta Afam Obidike, kelere Maazị Okechukwu maka ọtụtụ ndị mmadụ ọ zọpụtagoro n'ihe gbasara agụmakwụkwọ na ọrụ aka nke mezere ha ji bụrụ mmadụ taa na ọgbọnta nkwado ya, ma kpọkuo ndị Akwaeze ka ha binye aka na otu pati All Progressives Grand Alliance na ndọrọndọrọ ọchịchị nke a ga-eme n'ọnwa ọzọ ka ọrụ mmepe Anambra steeti gawanye n'ihu. N'okwu nke ya, ya bụ nwaanyị ajadu Odoziakụ Nweji Aka kọwara na ya na ụmụ ya biri na ụlọ ha ochie ihe karịrị afọ 10 tupu Maazị Okechukwu agbatara ha ọsọ enyemaka, ma kelee ya maka ihichapụ ha anya mmiri. N'okwu nke ya, igwe ndị Akwaeze bụ Igwe Christopher Ọkpala, onye gbapere ya bụ ụlọ tupu a gosichara ya, kọwara Maazị Okechukwu dịka onye na-ewu ewu n'ọgbọnta nkwado ya, ya na onye rugoro ọtụtụ ọrụ n'ọgbọnta nkwado Anaọcha 2 constituency, ma kelee ya maka ezigbo ihe o mere ya bụ ajadu. Site na Akwaeze, abụ m Chukwuemeka Mọdịlim.